Kọtụrụ naanị ụmụ ihe medugasịrị tupu ya bụ nwaanyị na mmụọ. Nke mbụ na a ga-ekele Chineke kele na nwaanyị a Chineke kpọtara n'ụwa. Dịka m na-agwa ndị mmadụ, isi ihe o ji kpọta ya na-agụghị ihe ndị ọzọ ụka ọbịa mụọ m. Onwe ndị na-amaghị na Chineke nwe ihe o bu n'obi akpọta onye ọbụla akpọtara n'ụwa. Ụfọdụ ha bịa na-achọ ka ha dị ka onye ọzọ, na-amaghị na ihe eji kpọta onye ahụ awụ ihe eji kpọta ha. Onwe ndị akpọtara ka ha mụọ otu nwa, ọ mụọ ise, ịmụọ ụmụ ise ọgwụla abụọ ga-elekọta gị anya, n'ihi na ụmụ ise ha abịaghị naanị maka gị, nwere ihe ọzọ ha bịara ime. Nwaanyị a ya nwa dị afọ ise nna ya nwụọ, mụnwa dị afọ 10 nna m nwụọ. Onye nyere nna m ọgwụ gburu ya nyere ya nwa ọgwụ mere afọ ise ọ hụghị anya nwanyị, ma ọ onye kpebi, ọ onye nwere ike ịhụ ihe ndị ọzọ na-apụghị ịhụ, ọ onye mara na ọrịa anaghị asị na ọnwụ ga-abịara, ọ onye mara na ihe Chineke ji kpọta mmadụ n'ụwa ma o mezuchaghị ya ọ naghị anwụ. Ya họrọ m onye nji amụ ihe gbasara ndụ a, ya họrọ m nne, họrọ m enyi, họrọ m nwanne, họrọ m nne, họrọ m nna. Ofu onye họrọ gị ihe ndị a dum, ọ ga-eme ka ịhụ ya n'anya. Ihe juru m anya wụ o kwere na m ga-awụ oke mmadụ mgbe m ga na-amadịghị ihe oke mmadụ. Mgbe ọ nọ n'ọrịa ahụ, ọ na-asị m na agaghị anwụ, na m ga-awụ oke mmadụ, ya ga-anọ ndụ hụ mgbe m họrọ oke mmadụ ahụ. Afọ 1976 ya hụ m na telivishọn, m ga-abụ ụzọ bido television program The Whole East, that is gospel television program. Mgbe ọ hụrụ m na TV bụ ya sị m kwa nkwara na ga-awụ oke mmadụ, ihe ebidola. Mgbe m ji ụgbọelu bịa drop handbills na be anyị, ya sị m kwa nkwara na ga-awụ oke mmadụ, ihe agawala n'ihu. Mgbe e bịara bịa rụọ ụlọ ọgwụ nke mbụ, rụọ nke abụọ, bịa bido ịrụ polytechnic, bịa bido ịrụ street, ime taa street na be anyị, eme ya sị m kwa gwara gị na ga-abụ oke mmadụ, ihe dum kwuru na o mezuchara ya. N'otu aka ọwụ onye amụma, n'aka nke ọzọ ọwụ nne, n'aka nke ọzọ ọwụ nna. N'ihi na o nwere mgbe o biri ego kwụ ụgwọ skuulu m, ebere m akwa. Ndị bekee na-asị na kandụl na-enye onwe ya ka enye ndị ọzọ ihe. Kandụl na-enye onwe ya ka enye ndị ọzọ ihe. Ya bụ n'olu bekee, she lived by living for others. Ana ihe mere nji hụ ya n'anya bụ nganga ndị ọzọ anaghị emetụ ya n'obi. Ịbata ebe ọ nọ na-ekwu na ịbara aba ya sịga nke ọzọ bụ na imegide mmadụ ọzọ na-ewe iwe. Nke ọzọ bụ na o nwe ka o si achị ọchị, iwe abịa ndị ọzọ. Ịnụ olu ọchị ya, ọ na-ada ebe lokomotiv nje na-apụ n'ike. Ịjụọ ya, ya sị gị na ihe na-aka ndị iro mmadụ iwe ewe na ị na-achị ọchị. And ọ bịara bịa bi ogologo ndụ 96, onye agwọrọ ọgwụ ọhụgụ anyanwụ anya for 5 years. 96 years was quite a long time. Ihe ọzọ mere m ebito n'ebe ọ nọ bụ na ọwụ nwaanyị oke ekpere. Nke a ọ nwụrụ, ahụrụ m ya na nrọ, sị ya bịa
ili gị na-efu ezigbo ego onwe gị hapụrụ ebe ọbụla ka nga were ya sị m na onwe ego hapụrụ bata ekpere ya ga-eso m sị ana m ekwu okwu ekpere ana m ekwu okwu ego ya sị m na ekpere ya ka ego na ekpere ka ji zụọ n'ihi ya ebe ya zụrụ m na-ejighị mmadụ ụgwọ na m ga-eli ya na-ejighị mmadụ ụgwọ na hụla n'ihe mere abalị abụọ ahụ ọ dị egwu so ọwụ nwanyị icheta gawa agbalịa ka ime ụmụ ga-elekọta gị nwanyị ọwụ ke nwanyị gbara ihe m chọrọ ka m kwuo ebe awụ mgbe a gara bana conference ndị PFN abịa agwọ ọtụtụ mmadụ si n'ọnụ m nlọta mụnwa na-agwọ ndị ọzọ bịa hụ na mama m ya nwa anaghị ekwuzi okwu anaghị erizi nri amsị Chineke ọ dị nụ ma ọrụ na iji m gwọọ ndị ọzọ ị gaghị agwọ ya hapụ ya ka ọ nwụọ n'ihi na ebe ahụ nọ ka mma karịa ebe anyị nọ ihe juru m anya ụtụtụ ya asị na ọsị ọ ga-eri ihe ka ọ saa ahụ yiri uwe ya wụrụ ọnwụ so ana m ekele Chineke ekele na o kwere ka ọ laa n'udo gakwa n'ebe ka mma n'ihi na agara m ebe ahụ mbọ m nwa ma na eluigwe dị ire na eluigwe dị egwu anaghị nwa nke a ga-eji okwu Igbo kọwata ya agada even na olu bekee nke nsọ na bekee you have to go beyond the boundaries of human language to picture in words what heaven looks like. Mgbe m ruo eluigwe asị m lọghachi na ọka from 34 years ịgbasa oziọma ebere m akwa mmadụ na anaghị ebe Chineke sị m na onwe ihe ya tiri n'ime m ihe ahụ ihe asị ya bụ eme na o mechabe ya ma ga ahapụ lawa bịawa mgbe m na-emechabe ihe asị m bịa mee so ana m ekele Chineke na o nyere nwaanyị a dịka nne nye m ya wuru nne nke hụrụ m n'anya hụbiga oke anakọrọ m ekele ndị dum bịara iso ili nwaanyị a n'ihi na ha mere ya ka ọ ghọọ ezigbo ihe ugwu ihe eji ama ihe ikele ekele ihe igba egwu ihe ịbụ abụ ndị dum bịara Chineke ga-agọzi ha ndị nyere aka Chineke ga-agọzi ha n'ihi na ọbịbịa ha mere ka akwa ha ọchị ka ọnụma ahụ ịbụ abụ ka ọ dịrị ha mma n'aha Jizọs Prophesy to yourself now. Say to yourself. Say to yourself. In the name of Jesus. With your soul today. nke mbụ nna mụrụ m n'olu bekee he was a skillful communicator ọ na-asụ Igbo dị ya ụtọ n'ọnụ nne mụrụ m ọ bụ onye na-atụ ilu and Igbo dịkwa ya ụtọ n'ọnụ ha abụọ na-agụ abụ but papa m ka ya nwe abụ agụ the first time oge mbụ m bidoro TV program oke mmadụ amụrụ n'ala ọ sị na ya nụrụ maka TV program ya chọọ ka ya gee ya ntị ọ sị m na mgbe ya gechara TV program ntị na onweghị ihe ọhụrụ m ji bịa na m ji that communication skill nna m olu abụ nna m na mma m na onweghị ihe ọhụrụ m ji bịa n'ọwụ ihe m na mmadụ abụọ ka m ji na-agagharị so yes ndị na-anọrọ ebe ọ gụrụ abụ na ndị nọrọ ebe pam gụrụ abụ
ha ga-asị eji nwa cheta nne na nna. Onwe ihe ndị Igbo na-akpọ nwa o si n'aka ya ọha mara nne. No, ọ dị n'ọtụtụ na onwe ha ga-enwe nke mma aka ibe ya. Nke mbụ m ga-ekwu na ụmụ m abụọ amụrụ ha na ngwụrụ. Diọkpara m amụrụ ya na ngwụrụ. Chineke sị m gọrọ ya abụọ, ya ga-eme ka ọ gaa ije. Ngọrọ Chineke abụọ, nwatakịrị ahụ ta n'ute mmanụ nke mmụọ nsọ kwere sị m na ya nwere ike gaa ije, sị ya gawa. Nwa m ọzọ amụkwara na ngwụrụ. Chineke sị m kpọrọ ya bịa ebe anyị na-agbasa ozi ọma, na mgbe ha ga-ebido ịgwọ ndị ọrịa na nwa ahụ ga-ada n'otite mmanụ nke mmụọ nsọ, ọ ga-ehi ụra si n'abalị ahụ ruo echi ya na okuli ọ ga-aga ije. That's awesome. But nke a na-eli mma m, onye si Benin bịa si ya nọ n'ọnụ ọnwụ na dọkịta agwụla ya na ya ga-anwụ, na ya kpọọ m na mkpechi ekpere mkpere ya hie ụra kulie ahụ ya zuo ya oke. N'ọhịa ji gbara si Benin bịa the burial. So akọwa ya ga-ala taa. Can someone tell all my problems sit down? I want to sing to the glory of my God.
ha bla ekere ka ekere ya ka ogbo mkpa nri na-egbo mkpa agụ ọkụ a unu ji ebe a ọ na-egbo mkpa atụli mmiri na-egbo mkpa ụkọ mmiri onweghị Chineke kere na-awụ na onwe mkpa bịara igbo ihe a m na-eme ihe mbere ụwa ime igbo mkpa mbere igbo ngozi mbere iweta ọ Chineke na-eme a na-eme ya n'ike n'ihi na ụfọdụ ihe a na-ekwekwu na mmere onwe onye m rịọrọ ego ka onye mego ime ya so ihe dum asị na mmere ọhụrụ Chineke dị nso mbịa ụwa ka mbịa mee mgbe ọ nwere ndị si ebe a pụọ papa ha wụbo oke dibịa a na-atụ ụjọ ama ama n'ala ọhafịa dum ụbọchị na oke dibịa nwụrụ mụ na mma m so na-aga ugbo ọ naanị m hụrụ onye a mana na ọ nwụọla maka m dị takịrị papa m lụrụ ada nna m nso ọ na-abịa ụlọ anyị mụ na mma m so na-aga ugbo hụ nwoke a m sị ma lekwe oke dibịa lekwe ka ọ nọ n'ihu anyị ọ dị ka ọ nwụọla ma m tie anaghị ekwu di ha ekwu m sị gị na anaghị lekwe ndị m na-ele anya ebe a o yikwa uwe ahụ ọ na-eyi mgbe mbụ jikwara ihe ọ na-eji ma ọ gaba ihe dibịa lekwe ebe a ọtụtụ ndị nwụrụ anwụ ana m ahụ ha tupu ndị ọzọ amara na ha nwụọla dịka nwatakịrị anaghị ndị mmadụ anya na nwere ike hụ onye nwụrụ anwụ ebe ọ na-aga n'ụzọ na-ehi ụra mgbe m ka dị ntakịrị ana m ahụ ọkụ na-adị na room ebe ahụ m nọ mgbe ha enweghị eletrik power supply na ọhafịa but m hie ụra m ana m ahụ ọkụ ebe dum anọ naanị m na-ahụ ọkụ a naanị m na-ahụ ọkụ a so ihe ọzọ mere gosi na m agaghị awụ mmadụ efu na arịara m ọrịa kafe na asịna nwụrụ ugboro atọ kwulekwu ugboro atọ na m ragidere ọrịa nwa onye kwere na m ga-adị ndụ ebe a na-enwe oke ọrịa nwatakịrị na-arịa oke ọrịa ọ wee kwesị na-agba mgba na ọ gaghị awụ ihe Chineke chọrọ ka ọ wụrụ ọ na-egosi na ọ ga-anwụ ọ bụ na ekwensu achọghị ka ahụ ya anya so ihe ndị atọ ahụ kwuru gosiri mama m gosikwa m nwa na ndụ m ga-adị iche n'ebe ndị ọzọ nọ ebe a unu nọ arụọla m 4 streets mere m taa 4 streets arụọla m ha kọleji abụọ arụọla m ụlọ ọgwụ abụọ arụchala m polytechnic m na-arụrụ ha and aka m jikerekwa ajikere m ime industrialize the village jikerekwa ịrụ ha ofu college tupu ma na-eme retire so n'ebe m nọ ọtụtụ ihe tụrụ aka na-egosi na m agaghị ebi ndụ efu na onwe ihe dị iche ga-eso m Come
Agaram crusade in 3 states in one day. Lotta Ikawum may check into a presidential suite of a hotel. Be mpatara that suite. Nepa no on epileptic seizure. Ya wakwa dege. So me yipu wem. Barazi oto ne hiona. Ya ubanyucha every cooling system when at the room. Manom nora nepa lohachi. That means everything we bang. Both the air conditioners, the fans, they focused on me. That's what happened. So I must have slipped off to heaven, which is to say I must have died. That's what happened. No. I'm ready where Chineke sim lohachi. Ben lohachi. Has no beam na call at the rate of 175 times per second. Imano, the cooling system, may sleep under it. Yeah, was young. I imagine all many happen there. And Mahabra Balem Diki Hanya na ho. How I go na magawalem. No only be na me, only be na coat to Hogahanondo. But the can gwara nkudu no tutu. Ngwara doctor say ya. Nam say bende wona ngubi. Asem lohachi no go onwe rube. Nihi ha pam kanzu wike. Ise be ni wona wono lote be ni nondo no odigi mfe ona wike yam na kwa me ha hapro msu iko tutu ya ha bilem asina home na home oyidi onye na ade lord yambo ya na aka Chineke dị na ho o Chineke gworo ọrịa o Chineke mere ka ọ dị otu ahụ. Ihe gbasara mmadụ ewu ịdị nso n'ebe onye ọzọ nọ ọ Chineke na-ekpebi a na-eme ya n'ike a na-azụta ya n'ahịa. But onwe ndị ihe ịrịba ama mere dịka nwaanyị na-eshi ihe ebe a taa ọ nọrọ afọ 5 na-amụghị nwa nne di ya chụpụ ya ya ebere akwa bịa n'ụlọ m na-asị ya kọwara m ihe nsogbu gị wụ ya ajụ na-ebe akwa begide akwa mewi wese ya mon ha gwa ma aga ebupu ebe a ya kọrọ m na wa amụghị nwa nsị ya ahụhụ ga-ata na oke akwa ibere n'ụlọ m kwa afọ kwa nwa ya sị m na ya tụrụ ha n'ime naanị otu mgbe na ya ga-ahụ nwa m gbuo mmadụ ụmụ 4 ọ na-eme ihe ọbụla nwa na-emere nna ya ọ na-abịa ebe a soro ndị na-eshiri m ihe eshi ihe ọ na-azụ ụlọ ọ na-azụrụ m uwe ọ na-azụrụ m shoes o nwere ndị ihe ịrịba ama emere ha na-eme ha sị na ha ga-ahọrọ m nwa ọ wee ebe ọtụtụ ha ka esi abịa họrọ m nwa ọkwara Chineke na-eme ọ nkwa ndị ọzọ agwọrọ na-ekele ekele but o nwere ndị na-ekele ndị na-asị n'ihi ihe ọma ị mere m o nwere otu nwa m nwoke afọ 10 gara aga ka ọ hụrụ m na program na Lagos ya sị m na obiamia na ebi jọọ ya achọ jọọ ya ọ na-akụ bel maachị ya sị ya afọ 5 taa ị ga-awụ the 5th richest man na Nigeria. Mgbe ọ bịara hụ the 5th richest man na ya kpọọ m sị m
nwere ke wụrụ nwa gị achọrọ m ka hụ nwa gị ọ na-aka awụ ndị Chineke mere ihe ịrịba ama si n'aka m na asị m hey achọrọ m ka nwụrụ nwa gị but at the same time m na-agụ n'ọwụ Chineke na-ekpebi ya na-eme ya n'ike n'ihi na onwe onye a ga-agọzikwa ọ gaghị echeta na ngọzi ya bụ oke ihe ma ndị chetara Jizọs gwọrọ ndị ekpenta iri naanị otu onye bịara bịa kelee ya otu a ka ụwa dị enwetakwara ndị ọzọ amụrụ gị na ndị afọ mgbe gị na so ha dị atọ ndị nọ ndụ no ndị papa mụrụ dị 15 ndị mma mụrụ dị 4 ndị mụ na ha si n'otu nna dị 15 ọ dịka otu anwụọla afọ 14 ndị mma mụrụ dị 4 ha dum ka nọcha ndụ ịma nọ isokwa n'Igbo adịghị mfe n'ihi na a na-akwụsị ịmụ Igbo na primary school a na-amụzi ya na secondary schools na universities ahịa mere ji dị ka adị okwu Igbo na-ara ahụ nọmba 2 wụ na ọ mmadụ dum wụ ndị okwu Igbo doro anya ndị na-ara ahụ agbalịala ọ na-ara ha ahụ ma dịka m kwuru n'ụtụtụ eso m ndị bidoro ikwu okwu Chineke na 1976 ka m bịara ala ịgbasa oziọma na-asụ Bekee onye enyi m onye Yoruba sị m na-eme gị nkwụsị ịsụ Bekee a na-asọrọ ụmụnne m sọrọ ha Igbo mgbe ha amaghị m Igbo ma ga-amụwa ya amụtala m ugbu a enwere m ike mee preach abalị 8 na-asụgụ Bekee nke mbụ okwu Igbo Chineke mere ya ma ọ chọghị ka okwu Igbo nwụọ ọ ma ihe ọ ga-eme so onye ọbụla nyere onwe ya nsogbu Chineke ma ihe ọ ga-eme asụwa Igbo ebe dum ana ebidola ya ana otu ụbọchị ọ ga-awụ ihe ọṅụ na nganga ịsụ Igbo so ndị si na ha si na Igbo anwụọla ihe ahụrụ ha elezighị anya nke ọma Onye na-eme mmadụ
Surely come, I will meet my Lord and Savior face to face. I will turn the world stop and go sing the song. And me could be the fire master, you will believe it. And I will surely come, I will turn the fire open the gate. Cause I say, yeah, if you know will be the fire master, and I will be giving me glory. Every day, every time. Oh, sing to God today. Manda Lu, Manda Mebu, Manda Saga, Manda I just returned to OHAFIA and I love the people, I love the place. I said no. I want to hear the people say, I can't live you sing so well. I want to hear the people say. I've heard the people to my right, but I heard the greatest singers are sitting somewhere to my left. I can't hear you, but I want to hear the people say right now.
yeah.